a sị na onye nna ya ziri ori na-eji ọkpa gbawa ụzọ. A sị na ọ ya adịla anyị niile na mma ọ ya dịa mma na Eke, dịa mma na Oyi, dịa mma na Afọ, dịa mma na Nkwọ. Onye a na-alụ ndụ ya ya na onye ahụ na ndụ adịrị pụọ. Ọjị ka anyị ji n'aka Chineke ka anyị na-akpọku. Onye mara ihe gbasara omenala ma na ya nara akpọ ajọ mmadụ. Chukwu okike anyị ji ọjị n'aka. Anyị na-eme iru dị ebe a ma na mgbe na-adịrị anya kirikiti ọkpa ya na-abịa, aka nchawa ya abịa. Anaghị Chineke biko ka ọ gọziela anyị ọjị a. Ụkwụ onye ji ebe a ka o ji ya ana ndụ mmiri ndụ azụ. Anaghị Chineke ka awalụ ji anụnwa na arụ a arụ azụ anyị awa ji ka awa ya na-abụ dabi ka mmadụ rie nne. Ekwu anyị na-ekwu awụrọ ka anyị kwuo maka na okwu anaghị atọ ụtọ. Okwu dị nka. Onye mmalụ na okwu dị nke ma na nwe ka esi etinye okwu ọnụ. Wee na-ayọ Chineke biko ka ọ gọzie mmadụ niile bịara ebe a. Ọ ya adịghị na mma nwanne m nwoke, dịrị unu niile na mma, dịkwuolu mụnwa na mma na o nwere ihe mme. Chineke ka anyị na-akpọku na-asị Chukwu ka ị bịa dịka anyị ji ọjị a n'aka na-ekwubi okwu n'ụbọchị taa, echi ka ọ bịa na mmezu ma ka o bido taa gawa maka ọjị dị ile. Ndị isi oche ekenekwe m unu. Ọ ya dịrị anyị niile na mma. Ihe anyị chọrọ bi obodo a ka anyị enweta. Enwe onye na-eluzo onye ọbụla n'ebe a biko okwu ndị MC adịgoro na mma adịgoro na mma. A sị na ọ dị dibịa mma na-aba na akpa ya. Chineke onye kere n'igwe kere ụwa, anyị na ya ka ịgọzie anyị, ka ịgọzie ọjị anyị ji n'aka, ka anyị tata ndụ, ka anyị tata arụ isi ike, ka anyị tata agam n'iru, ka anyị tata ịfụnanya, ka anyị tata udo. Anaghị ọgwọghị Chineke ka ị gọzie ya ya eme ebe a n'ụbọchị taa. Ọjị anyị ji n'aka ka anyị ji akpọgo gị si ka ị bịa mee ka udo dị n'etiti anyị. Ekwela ka enweghị ya eweta esemokwu ebe a n'ụbọchị taa. Anyị na-ayọkwa gị n'isi ụmụnna anyị ndị na-amara na onwe ya na-eme ebe a taa, ka mgbe ozi ya apụ ka a ghara ịghọtafe, ka maa na anyị na-eme ka o esirila onye ọbụla na mma. Chukwu biko gọzie ọjị a ka anyị taa n'otu, ka ị taa n'ibe, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ịgba m ọzọ bụ ibe nza.